Okechukwu kenyelu mu kanji agano aka Okechukwu kama ọnọchi na-emeze Okechukwu Nwachukwu bụ afa mmadụ Onyeoma Tochukwu na mmanụ nweze na n'egwu unu wele onu mu malụ mu mana aba nwa afa chi ya na lụzia aba Okechukwu nwa buze malu Chukwu abụla ọgaranya Okechukwu nwa bulu ụzọ malu Chukwu abụla ọgaranya ọbụla eze nwa mebulu ụzọ malu Chukwu abụla ọgaranya Ogini ka anyị kpọlịa Okechukwu Nwachukwu Ogini ka anyị kpọlịa Okechukwu Nwachukwu anyị wa kingi bịa ekene yo ọsọ kudi nasi ji o osimuti begumo Indian governor odogwu dike na-echụgharị libia o mekene yo ọnụlube nwanne agbanọsọ bịa agbanọsọ nwanne ha chief ọbatozu ọra one of Abagunze o odogwu na Malaysia nwanne Onyeoma Tochukwu nwanne nwa ji mma gbuago Onyeoma nwanne nwa ji mma gbuago Onyeoma Ogini ka anyị kpọlịa Okechukwu Nwachukwu anyị wa kingi Okechukwu Nwachukwu Indian governor Okechukwu Nwachukwu eze ndị na-agba mbọ Okechukwu Nwachukwu good and bad ekikwe Okechukwu Nwachukwu anyị chiri echichi Okechukwu king of street eze dị ọra mma Okechukwu Nwachukwu Onyeoma eze dị ọra mma eze dị ọra mma anyị wa king eze dị ọra mma Okechukwu Nwachukwu eze dị ọra mma o ji moto eme ọgọ eze dị ọra mma o ji machine eme ọgọ eze dị ọra mma oju na-eme ọgọ ga-emelụ ma eze dị ọra mma nwanne Onyeoma Tochukwu na eze mmago dị ọra mma egwelu ahụ anya ọgbanje egwu onye na-abụrụ nweze na-agwụ ya Abagunze ka na-eje egwu a obodo eze ka nna o nwere onye njem Abagunze na-ekwu ọ dị na Kano East o na Kano mmadụ ka eji mara obodo nenu ekene n'ogwefi ogwefi ọsakụ dị n'asi dị o ekene n'ogwefi ekene n'ogwefi ekene n'ogwefi ekene n'ogwefi ekene n'ogwefi High Chief Dr. Batago ekene n'ogwefi Ambassador Okechukwu Nwachukwu ekene n'ogwefi ogwefi ọsakụ dị n'asi dị ekene n'ogwefi one of Igbo land ekene n'ogwefi Ayiwa King ekene n'ogwefi Indian Godfather ekene n'ogwefi High Chief Dr. Ambassador Okechukwu Nwachukwu Okechukwu Nwachukwu ogbuefi ọzọ akụ dị n'asị Okechukwu Igbo land Ayiwa King Okechukwu Nwachukwu
Indian Godfather, Okechukwu Nwachukwu Onyeoma. the Chief Executive Officer, Iowa Touchstone Enterprises Limited, CEO, the Global Chooks West African Limited, CEO, Farmers Petrol and Gas Limited, the Chief Executive Officer, Farmers Hotel and Suite Limited, Onyeoma Enugu State Chairman, Emeritus, Bangladesh, India. Ogini kanyi polia Ogini kanyi polia Oniju Kosi eme kosi Okechukwu Nwachukwu. Kosi eku kosi eme Okechukwu Nwachukwu Onyeoma. President, Pacific Men's Club International. President yo Amaguze Dynamic Brothers. Even America Okechukwu Nwachukwu. Keka Ijibonya King of Street Ayiwa King Ezediorama. Okechukwu Nwachukwu. Oji motorcycle emogo na Amaguze Odogwu. Oji moto emogo na Okechukwu Amaguze. Nwachukwu. Manoju nemogo na Okechukwu Amaguze. Nwachukwu. Omelu ọra kemelu nwanne m anebu ojibe egwe m ọkụ o tinye solar light na street light solar energy ebe niile ka mmadụ ncha onwere onye na-esi iko onwere onye na-esi iko onwere onye na-ama aka ahụ ada ama aka eze dị ọra mma ime ezigbo dozi akụ iyi nwanyị ọma mama ejima African Queen na ezigbo dozi akụ ibu Lolo Chidimma Okechukwu Nwachukwu Slim Fit ụmụ nwanyị African Queen Iowa ọmụobi di ya mama ejima nwanyị dịka ndị Amerịka ọ ya dịrị unu mma Chukwu ju ụmụọma wee gozie Ayiwa King ewo Prince Excel Okechukwu Junior na Princess Zoe na Princess Zion Okechukwu Nwachukwu ụmụọma na nna unu lotele unu ọ ya dịrị unu mmanụ nwa bụrụ ụzọ gbalụ Chukwu ọbụla ọgaranya ọbụla eze nwa m ebulu ụzọ gbalụ Chukwu ọbụla ọgaranya gịnị ka ịkpọrịa Okechukwu Nwachukwu. gịnị ka ịkpọrịa Okechukwu Nwachukwu. Ayiwa King bịa Okechukwu Nwachukwu. Indian Godfather Okechukwu Nwachukwu. oju na-emọgọ mekene Okechukwu ya Nwachukwu. oji moto emọgọ bịa mekene Okechukwu Nwachukwu. oji motorcycle emọgọ Okechukwu Nwachukwu. jibe egwu emọgọ bịa nwanne Okechukwu m Nwachukwu. Ogbuefi mba na gịna Okechukwu Nwachukwu. King of Street ọya dịghị mma Okechukwu Nwachukwu. ọgimele bụ na ezi nwanne ifenese n'elu ụwa nwanne mma na nwanne ozu na wozu arụ ọya dịghị mma nwanne eze bụ eze nwanne eze ka eji afụ eze alụse na mma n'elu ụwa anyị bụ na taa ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mmanụ nweze nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa ọgbanje egwu onye na-abụrụ nweze a na-agwa ya egwu oke nne tio okwu oke nne kwuo ozi oke nne si anyị
kenebezi ụmụnne ya nụ anyị ekenezianụ Chief Ọgụgwa Jude Nwachukwu Ogbuefi nna ya elugo anyị ekenekwazianụ Elizabeth Nnam Lizzy Supermarket nwanyị ọma Madam Stainless Isobili Blessing Nna Jofo Blessing Fashion and Designer Oyi bụ Madam Highlander nwanne ya iloteli yo Ekene na Ogbuefi ekwuru na sidi mukene ni oya Osimukene ikengoyi na Omambala Igwenyela kunu mweri ya mekene yo Akene wetifi odiba Ikengoyi na Omambala Igwenyela kunu mweri Isobili Ọnwa na nkwele Asụwaju dị sọlọ bịa Ya dịlị ma nweze kene Ọnwa na nkwele zunaka Don Asụwaju ọfisọlọ Isobili Igbo mesụrụ ofu ụbọchị bịa anyị wasị mụ kene yo Simukeneziano Chief Sunday Udodi Igwe Igbo mesụrụ ofu ụbọchị na Masahasra India mgbọlọgwụ gbachiri ụzọ na Nandi Isobili King of Street Simujeba Bofuo na Nkanu Kanye kenezi nwanne dị eme ọnụ $1,000 na Bofu Kingdom The Mayor $1,000 Ogbuefi ọzọ akwụrụ na siri Simukene yi na nwanne mmadụ abụrụ ya Isobili Ikechukwu Onya Abụ nweteta nna bịa o anyị ekenezianụ Chief Ikechukwu Onya afọ nweteta nna na Gulani Ọcha CEO Ikesin Enterprises Nigeria Limited ịnọkwa ya ọsọ akụdị na sida ịwasị mụke n'elia Ogbuefi Nnamdi Tochukwu Igwe na Nọs Dubai ezi nwa nnọkwa jide ebube Idemili South Local Government Importer and exporter of cars from Dubai to Nigeria and general merchandise Isobili Okechukwu nwebuzo Maluchukwu abụla ọgaranya Okechukwu nwebulu ụzọ Maluchukwu abụla ọgaranya ọbụla eze nwemebulu ụzọ Maluchukwu abụla ọgaranya Ogini ka ịkpọrọ ya Okechukwu Nwachukwu Ogini ka ịkpọrọ ya Okechukwu Nwachukwu anyị wa king bịa Okechukwu Nwachukwu Azọ mekene ya n'ije ụwa Ogbuefi Ambassador nwebulu ụzọ chi eze bulu ụzọ chi